ekenekwa m na Igbo ndị ọma na-ege m ntị ebe ọ bụla na masị m na udo ihe ọma ya emeli gị, udo dịrị nwoke, udo dịrị nwaanyị. Biko na o nwere asị that the GO na-asị ndị ka nka nta ọ dịsa asị because na ndị mmadụ anaghị eteke time ha eje eme research because that the GO pụta ọ na-atụ nka asị na nwere isi agwa ya sị no 1995 ka anyị nọ ka 1990 odo no 1992 ka ndị mmadụ nọ. So biko after much investigation ka m ndị gbunu n'oge after much investigation accusation pụtara sị na ihe o nyere Mathias ha that very day not ihe ọ pụtara ọ na-asị no some days no 1 million naira ka onye ha that very day na onye ha 500,000 cash then 500,000 transfer. Unu na-afụ slip ya na screen ka ọ na-agagharị. Mana one thing nchọkụ unu mee observe bụ na the body language of this young man, the body language, unu na-afụ the video dị n'akụkụ, body language this young man mgbe Mathias na-eme that ijikwa unu na the same body language this young man na-eme ka the same body language that welfare ya ahụ o si na ya nwa ji eduche accusation na hospital na-eme because na the man actually wanted money. Ụchọ ka ya achọrọ ya chaa onwe mgbe o ji wee kwuo okwu sị na mgbe ọ kpọta ha nọ narị ha ego ịnarị ha ego must you mention money in everything. O ji gwa gị na enye gị n'ihi ewe because n'ihe na-ewu na David bụ na ọbịa were ego anye the guy n'aka meel ya transfer the rest. Mana that the GO pụtara sị na o mechara mistake na after some days o wee wetazia the remaining money. Mana ọ je na hospital na-asị na ego enye that young man na ọ chọrọ imetụ ya aka bụ na ọ chọrọ imetụ ya aka na the young man pụta ka enye ego. Mana onye wetara ego kwara unu nkwa sị na onye a bụ nwanne ya nwoke na nna si were ego abidogoro treatment na ọ bụrụ na etriticha o zuru si mee ka ọ mara and the young man dịcha mma na ya eme gịnị na ya ebidoli ya ha with 2 million naira. Eptazia online na-ayọkwa ego while na this young man nwe 1 million naira. One or two weda 1 million naira eweta enye isi ya nyegodu ndị hospital then amazia na nke ọzọ fọlịa n'elu no isi na oke nna anyị kenekwa gị na nke imele eme 1 million after all said and done na 1 million ahụ nyere anyị ndị hospital si na bill 1.3 something or 1.4. Okay, let us take care of the remaining 400. Oye ya pụta wee kwuo asịzi oke na after all na udachigo na onye ọbụla ga out of his own stupidity o mekwa iji wee gbaa ya egbe n'ụkwụ out of his own gịnị stupidity mere ji wee gbaa ya egbe n'ụkwụ. N'ihe mee na this young man akụza nsu wetara unu ego abụ na this young man bụ nwanne ya nwoke the same onye Ebonyi the same onye Afikpo. Akwakwa unu n'afọ mmadụ dosazia 1 million bịa online na-ayọ 1.7 ka atụwa ego iji gwuru na oshide na ihe a oshide ya agwa onwe ya bụ nka emego ka erezide. Okay, what will not be your benefit na erezide that guy 1 something na still iwelekwa ego akwụta wee nye ị na-enye that 1 million naira ahụ bụ na ka gịnị wee mee because ya nwere ike dị na suspect ebe a bụ ise na as this young man na-eme this kind of body language here o nwekwa ike bụ na this young man under duress ya maro because nature need ka other people je mee ya interview ka no kene from him gịnị ma eju ewere 1 million naira enyere ya wee nye mmadụ nya dosa wee na treatment n'ụlọ ọgwụ on credit. Why? Ọ dị mma no so the guy na-eme ihe ka reason. Then back to amam ihe unu na-ajụ gịnị mee United States ji were n'isi ebe a back to because o nwere ihe that the GO bịa comment ya because na ọ bịa TV video na-asị na na Chukwu Jesus has done it gịnị na-akụgheli ebe mmadụ nwere accident ka ya bịa gbaa kamera na celebrate accident mere mmadụ ibe mmadụ. Is that ihe ọzọ that will prove to you na onye nwere love n'ime ya mmadụ na nwere love ịfụnanya n'ime ya? What evidence do you need you to show na this person is totally wicked? This person making the wicked. Jee onwe nchọkunu me jee na Igbo Muslim page onwe ebe a na-akpọ Igbo Muslim page jee die onwe nwanne anyị nwoke afia bụ onye Igbo mecha convert enili jee na that comment section have over 200 comments
Nobody insulted each other at that place. Despite the fact that Ndị Igbo converted to Muslim. Even ndị Hausa, ndị ọzọ si ebe ọzọ, bịa na-eme gịnị? Bịa na-ekwu ile ha. Bịa na-ayọ ha sị oke nna ozugbo ịmago onye ebesi na-akasị nwanne ya obi. Ohe nchukwu unu mana na this person enwere love n'ime ya. Mana ọ bịa afụ ebe accident mee wee na-aka nta na-asị na Jizọs emekwana ya ebe ọ chọrọ je gbuo onwe ya final bụ ebe o mee this comment. Nenu this comment anụnwa dị na screen. Yeah, comment that the GO me. Also na Oman as a country. They celebrate 13 years accident free that caused the death of people in their country. 13 years, 13 years. So na chegwam since as far back as many 10 years ago or 13 years ago, no one accident men in that country. So before I proceed, Oman were over boya. Because I can increase. Suppose Oman were 4.6 million. Lagos as a state in Nigeria. Lagos as a state in ne Qatar, ne Kuwait. Each one of these three countries, Kita, Sichikota, 3 states in Nigeria, Lagos, Abuja, and Sokoto. Suppose Kano, Sokoto, and Lagos beat these 3 countries in popularity. Obiana Snahan will accident free in 13 years. Then the index of death rate na Oman. Kuno for ebe that the GO na aga it is zero because as you know Google try ya no Google kuno na for the lies mo kan eja sande bias. The lies on eja sande bias we say again me. In terms of world, the highest country where accident rate in the world bukwa US. US only the highest. I can add nke Oman. US ahụ ji eme ọnụ na iji obodo oyibo eme nkana. US nwe highest accident rate in the whole world. Highest accident rate in the whole world. Akwaku na afiana. Ibebe check is top 10 countries with car accident in the world. If not even one African country on EMEA. Not even one accident. Enyem gi free, go and Google. Go and see. Some of those lies on our say. Ibia check Ibia now. Ibia Fiana, US na top, followed by Germany, Turkey, Italy, United Kingdom, Canada, Spain, France, Belgium, and Portugal. Yeah, the top 10 countries with highest car accident rate in the world. Highest in the world. When I'm mad, but on our now, so I say now back to Oman. Oman okwa Arab country. Oman okwa again Arab country. Mwe 15% Christian rate na their country. 15% in their country. So now this thing in for now we have screenshot with us saying the accident rate for the period of 2021. So which means now period of 2021 since 2021 I have a record average of Guinea 1 accident every 6 hours. 1 accident rate every 6 hours, despite a 70% increase in total number of vehicles, with an 81% increase in licensed drivers between 2012 and 2019. Despite those things, na a record because only one law in their town in a record accident and in driving. I need to logo point na your driving license. I need to logo pointing na your driving license because I should me I don't even want it. So now I be saying now in traffic accident approximately 13.1 million people lost annually. Then about that I say now Oman is ranked 57th in terms of frequency of road accidents, injuries, and death. Now again, now 57th in the world. 57th in the world, but thereby accident, injury, and death. Why ranked 4th? Why they are ranked 4th of the among the Guinea, the Arab Gulf Cooperation Council. So within that, the Arab rate, or not, but I say Nigeria, no one, the African rate. Within that, the Arab rate,
Oman nọ na 4th na-enwe highest of death injury by accident, and they are ranked 57th in the world. Abaku nafu ebe da GO na-aga manipulate mind ndị be anyị. Asị gị na ụdị ha adịghị eme n'obodo Igbo, na ụdị ha anaghị eme n'obodo Igbo. Ama m so many lies niile otu igolo asị. Now ka m bịa the highest shocker. The highest shocker, because mgbe for that comment enwere m time just okay ebe da GO say ka Google. Second ka Google, let us prove this man wrong for once. Now ebe check World Health Organization ya kwa rank ha wepụtara for Oman that is leading to death na Oman. Ihe njikita bụ another phone ka njikwa nene. Ịbịa na afọ na this picture nwa na-egosi unu nke a bụ gịnị? Their top list of ihe na-egbu ha na their country. Yeah, their top list of ihe na-egbu ha na their country. 50th ihe na-egbu ha na their country. 50 things that causes their death rate in their country. Ihe ọbụla ọpụta na asụ na disease ada egbu ndị nekwa hypertension nọkwa na number 6 na be ha. Lungs disease nọkwa number 6. Kidney disease ihe ọpụta na ese na kidney disease ada egbu ndị ọnụ epụta diagnose onye. Kidney disease kwa number 8. Then liver disease kwa number 9, followed by road accident. But number 10. Breast cancer nọkwa there. Falls enwego ndị na-alụ ụlọ apụta ada nọkwa na number 12. Stomach ulcer. Egolo na agbadata. Egocha all those things. Enough for skin cancer, lungs cancer, liver cancer, suicide. Enough for leukemia. Man up to now see all these things are the bundocha. You just go and see things for yourself. Leukemia, bladder cancer, all those things also now the bundocha. No those things are the bunya, including drowning. Made that buna million only bucha na beha. Only bucha. To the extent na iji mata ihe niile skin cancer na egbu ha, violence ọgụ, HIV na egbukwa ha. Oburu sọsọ na Africa ka those things na-eme. Man accident bụ na number top 10, accident na egbu ha na be ha wụnụ na 10th ka ọ nọ na their world ranking according to World Health Organization. World Health Ranking. Iji mana most times they are even wrong. Onweke this accident na wo by na onweke gbagogo to number 3 or number 2. Stroke na appear to nda heart disease. A country with highest rate na heart disease or gwagse na ndo country ahụ dị ha. Agwagse na ahụ dị ha. So ụmụnne the GO na atụ dị asị ha. Counter his lies na nwoke atụgbuo n'onwe ya na asị. If somebody can lie in a country about country ọ na-anọrọ na ya, he lied. What happens to that money enye that young man? I was in the money card. Go and bring that money ebido salia. Go and bring that money ebido salia. Go so mu say this is the video of this money. Ega ka dekwa touch na metubere ya aka. I challenge you, go and bring that money. You will go no this young man. Can this young man be free? Because automatically this young man is under your own bondage. Under your own bondage. Because now, open web terega, you still be using him to cash out. You hear me, mama? Get at it, you don't want to you know mama. But mama, I can't do boy. I told you go. Where die with pressure from the daughter. Where's all the 10K followers on social media? And you can go blue tick 4,000 plus every month. On a go blue tick. And yeah, sending her idea fame. Or no, mamma has all fame. Could be no way skit one or to I got out to Adinese. Now, where is mama today? Can you give account to go out to Tanishi mama? Where is mama today? Obona pata say hakuna so kula yemepe account. Tomorrow no na drag we say na imepe na account. Ego ne kere ziniso na. Kita I'm putting it to you people. Ego ne kere zinisi mama. Ego ne kere zinisi other people eji ada the same account ayole ego. Tip ego ne kan woke man na couple in a year. Ego ne is his income. Ego ne is his expenditure. Omo ne ko extended family one ko onwe. That will warrant him to own that type of house on a be on all on a beha. They will prove you, they will prove it. That matter etampago with ego mowa. I'm not saying no not on ali ego. Man, after listening to this video, each other to no long wicked. I'm not going to go big for this video should be an opener to you. In a couple tipo on in a couple in a year. In a couple up to 100 tippers in a year. A couple again, you go net in here.
unu ahụ ịlụrụ bụ unu ego one gere afọ ya ọzọ anyị na-ele ego one anọ one ka ilego ị na-eyi gain ego one dị ya ụmụ one ka iji ego one ka ị na-akwụrụ ha n'ụgwọ akwụkwọ ego one ka ị na-spend na your NGO ego one ka ị na-akwụ your staffs ịpụta iputu na written paper put all those things ịchọ iji eziokwu iwere eziokwu na-aga mmadụ ya emecha football association na China many years ago apụta atụwa ya nga maka ego olili abịabịa mee experience after all those things achọpụta na onye awe mgbe o ji ewele ego na akpa na bụrụ akpa nke wee tinye na akpa ndị family ya atụwa gị nga obodo niile na-eme ya. As long as anyị na-arụ NGO you have to come out with okay this person I raise ego this month and nwekwa na ihe mee na ego na-ji wee treat ya na ego na-raise n'isi ya from so time to so time. I am okay onye aji nwe pending case of 50,000 I akwụ n'isi ya okay from this week anyị na-ereze onye ego na dị otu ego na ebona abata na this account this week ka anyị eji treat onye dị otu emele ya na-aga mana nke pụtago ka iyo 1.4 million sikpọ ya 1.4 n'isi mmadụ ewetago 1 million naira n'isi ya. What happens to that money? Onye kwugoro nkwa na ebido business, why keeping that money? Etola asị na Oman na celebrate 13 years of an accident claim life mana Oman is ranked 4th in their Arab community ndị na-enwe accident leading to death and 57th in the world. Even at the country 10th bụ the list of things na-egbu ha na-abịa ha out of 50 accident na number 10. The country nwe highest rate of heart disease n'obodo ha agwa asị na ndị nọ na country ha na ahụ dị ha ohiye chike Nigeria chukwu gozili anyị ọrụ na-ejizi na asị asa ndị mmadụ isi ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị.